Igbo bụ Igbo ekene m unu. Ndị Igbo rienụ, ndị Igbo ṅụanụ, ndị Igbo makanụ. Ụmụnne m ndị Igbo, geere m ntị, hụchara m ntị ma gbasaa ozi a. Ị ma na anyị nwa bụ ndị Igbo bụ nsogbu nyere onwe anyị. Kee ka nwanne gị ga-esi wee na-aga n'iru na-eme ọfụma, ị chọwa ka ị ga-esi wee mee gịnị? Kwatuo ya, ma ọ bụ ka ị ga-esi wee mee gịnị? Wufuo ya. Mana ajụjụ m na-ajụ gị, ị ga-anọchi anya ya? Unu n'anya na ala Igbo taa, ala Igbo na-agba hara. Efetasị na anyị nwa bụ ndị Igbo fụrụ onwe anyị n'anya, ka anyị chebatu echiche ime ọfụma. So onye Igbo nwere ike ịpụta gwa nwanne ya eziokwu, nwanne ya achụgharịwa ya ogbugbu. Kedu ebe mmiri si wee ba obi ụgbọgụrụ? Ka ọ na nwa Mgbeke jụrụ amaghị akpụ, ka ọ na agụba jụrụ adịghị nkọ. Atọwa ụtọ si wepụ aghụghọ, maka ndị be anyị si ikwu amarọ na ọ bụ ibe ga-ezi ya. Okwu a o tekoree o bidoro n'ala Igbo, oge ndị ọcha batara na be anyị bịa chịa anyị. Ebe a ka mmiri nọ wee ba obi ụgbọgụrụ. Ndị Igbo nwere ka ha si eme ihe. Onye Igbo anaghị ebupụta nwanne ya n'iru efere mba ụwa maọbụ n'iru ọha. Ọ bụ na okwu sewere nwanne na nwanne, ọ bụ ndị nze na ndị ọzọ ka ọ dịrị idozi okwu na-esere nwanne na nwanne. Mana tata ya bụ ife agadiwarị. Ife gbasara politiks na religion bụ ife na-akpasasị ụmụnne anyị, maka na onye ekwerọ na-ekpemekpe gị maọbụ n'ife ikwenyere, so dị afọ ife ọbụla ọ na-emezi, you don't have interest. Ka m gwa gị eziokwu, ife anyị ga-eme n'ala Igbo ka o wee dị mma, maka na ndị Igbo si na gidigidi bụ ukwu eze, onye aha na nwanne ya. Mana unu n'anya, unu afụ na ndị Igbo na-ahazi nwanne ya. Ife Igbo ji wee dị ebube apụnago n'aka Igbo. Anyị feta ya sị na anyị bụ ndị nwere ọgụgụ isi, ndị nwere amamife, ndị nwere akọ na uche. Unu n'anya n'obodo anyị nọ, unu afụ na anaghị regard ndị Igbo na anything. Hear it from me. Unu n'anya ife na-eme na mpaghara obodo anyị, ka esi akpagbu ndị Igbo, ka esi ebuso ndị Igbo agha. Ọ bụ as a result ife ndị Igbo ji aka ha were mee gịnị? Commit ya. Na nwanne gị na-eme ọfụma, na nwanne gị kwụ n'ọkwa o kwesịrị ịnọ, ihe n'azụ gị gbaa ya mgba ka ị napụ ya ya bụ ife. Ndị ihi ijekwu ka ha gbaa nwanne gị mgba, ị na-eme expect na ha ya trust gị. Anyị nwa bụ ndị Igbo bụ ife na-eme onwe anyị. Unu ji esitegodi oge emere ndọrọ ndọrọ nwere onwe, oge the great Dim Chukwuemeka Odumegwu, ife mere oge ehe, ọ bụghị ụmụ nwanne anyị lere ya. Nke ịbụa, oge ụwa zuru ike bidoro, ọ bụghị ụmụ nwanne anyị kwaturu ya. Nke ịtọ bụ nwanne anyị nwoke bụ Nnamdi Karu. Ka m gwa gị eziokwu, ọ bụrụ Nigeria gọọmenti bụ ife ji ma Nnamdi Karu, ọ bụ ndị Igbo. Ekwufugo onye n'oge nke Buhari
na-ekwukwa ya oge nke tribu. Ọ bụrụ ha si mee a lot of research and inquiry. Ndị Igbo oyi a ka anyị hapụ nata aka anyị ji agbado. O mennere anyị aka. Onye ka a na-ekwu na ọ bụ na ndị Igbo bụ ndị akọ na uche ha na-alụ ọrụ, mana tata akọ na uche anyị na-alụ ọrụ maka ihe ilite, ihe ikete, onye ga-akwụdonu na onye ji ekwunu. Anyị feta ya na-asị na anyị nwere organization bụ ọhaneze ndị Igbo, ka ọrụ ọhaneze ndị Igbo. Nke bụ ajụjụ m chọrọ ka eze amụnwa, ka anyị sepụ aka enwe n'ofe tupu ọha aka mmadụ, ka anyị bido n'oge kwọ mmiri a oge ọ dị n'oge ọkpa, ka anyị were efifie wee chụọ ewu ojii. Ọ kwụsị aka ọha n'onu. Cheta na ọ bụ m onye nke unu bụ Maazi-UC. Ife anyị nọ bụ ka anyị dozie ebe anyị ka ọ dị mma. Gaa na my YouTube page ka ị were anya gị gbara onwe gị ife nkiri. Echefukwana ịgbanyere m igwe ozi gị oge ọbụla m wejere vidio mụnwa ka ị nwee ike iji eme gịnị ga-egere ya. Igbo makanụ, ndị be anyị, ndewonu.